nwunye gọvanọ anyị ma bụrụ onye chọpụtara otu kwuru onwe ya na-akpọ Healthy Living Nnọnye Soludo Initiative Oriaku Nnọnye Soludo eguzobego Healthy Living Garden Project nakwazi mgbasapụ arụ na kansụl Ayamelum na Anambra steeti. Ya bụ nguzobe a bụ nke emere na local government headquarters dị na Anakụ bụ ebe a nọrọ n'ụdị pụrụ nnukwu iche wee nwee ahịa ebe a na-azụ ihe ndị a kọpụtara n'ugbo dịka ụmụ erimeri ma akwụkwọ nri ma ihe ndị ọzọ ị nwere ike igote n'ọnụ ana. Daniel Ezigwe wetara anyị akụkọ a. mmemme ahụ bụ nke gbadoro ụkwụ n'iwugharị ọnọdụ ndị opekata mpe na-alụ ọrụ ugbo bụ nke ọ bụ nwunye aka na-achị steeti a wepụtara iji wee kwado okpuru ọchịchị dị iche iche na steeti a ma kụzikwere ha ka esi akọpụta ihe ọfụma n'ụdị ọgbara ọfụrụ ma kwalitekwe ọnọdụ iri ezigbo nri ya nakwa belata ọnụ ego ụfọdụ ihe ndị a na-ele n'ahịa bụ nke a na-akọ n'ubi. Oge ọ nọ na-ekwu okwu na Anakụ, Oriaku Soludo kọwakwara ọrụ na-aba ahụ o ji n'aka ma kọwazikwa ka esi alụ ya bụ ọlụ bụ nke o kwuru na ọnwa abụọ na-abịa n'iru bụ mgbe ọ ga-eru ịkọpụta ihe akọnyere n'ubi na ebumnobi ya bụ ịlaghachite azụ ma mepee afịa bụ nke ndị ọrụ ugbo pekata mpe ga na-abịa ebupụta ngwaahịa ha n'okpuru ọchịchị ahụ. Oge ọ nọrọ na-akụziri ndị nne na nna nakwazi ndị na-elekọta ụmụntakịrị anya ka ha laghachi azụ n'ihe eji mabụrụ ndị Igbo n'ebe o metụtara obodo niile itiekọta aka ma zụọ nwatakịrị kama ịhapụrụ ya naanị sọnsọ ndị nne na nna ya. Nwunye aka na-achị steeti a rụtụrụ aka na gburugburu kịta bụ nke na-agafie ụzọ n'ihi na a hapụrụ njirimara eji mara ndị Igbo were na-eme ihe ọzọ.